Wagazenti na. If I abut the law, O Merembo Soludo. No dancing with gaskets. 1. No spraying or sharing souvenirs at funerals. 2. No posters or billboards of deceased person around the state. 3. Funeral activities must end in 1 day. 4. Vigil masses and services of songs must end by 9 p.m. 5. No blocking of roads during burials. 6. Corpses must not stay in mortuary more than 2 months. 7. Bringing cows, goats as condolence gifts are prohibited. 8. Burials and funeral ceremonies can now only hold on Saturdays, while weekday burials and wakekeepings have been banned completely. If every of my video almost exactly alright, I greet to my lovely fans and friends. Onwelu ndị nọnụ mana gọọmenti ji okwu fe eme ife mana ịma mmanata ifulezi ikuku Anambra state government ji okwu eme ife mana na amaro every of my video fana watch here mana na amaro. That's why na onye ọbụla mkpọrọ onye ọjọọ gọọmenti achụgbu onye anwa gbagenu ntị. Last time ekwuru ngwe sị na asọmnde udo gachi bụ ndị bandit nọ n'ime ọfịa na ndị ntọ no nyamel ha ga-ekpuchi iru oruho 3 days ha mee iwu mgbe maka ifa wee sị na afọ na ọ na ga-ebido na-egbezi ihe oghe mbụ ndị udo gachi. 1. O mesia mee video wee kwuo wee sị na gọọmenti kwesịrị itinye anya na high cost of burial a na-eme n'ala Igbo na ọ bụghị hịda na-achụgharị m ibugharị mbọsị aya close from Wednesday to Saturday. Nkwusi anya, watch what Soludo did. Soludo now has come to that my work. Now, gezenti na ka efi Soludo mel. Now, Soludo aband go mmadụ iji efi, iji ewu na mgbomgbo gift were abịa condolence. Asimbu Soludo na ọ bụrụ na ekpulu efi, ọ kpulu ewu, ọ bụkọsịla ife ọbụla bulu ibu wee na-agba egwu or dancing with gasket. Hey, oh yeah. Oh yeah. Onye si n'okwu ezi ikuku ara ha bụ ife. Kedu onye ha si na ezi ikuku n'okwu mana ha ada ụda? Unu amara onye mbụ. Ekwuru m ya kwụsị anya unu che na egwuregwu. Mmesịa wee kwuo openly wee sị na ife a na-azụ akpati a na-atụ ozu ka a na-atụ jonjoloko na ọ dịghọ mma. Now, ngwa gee ntị ka ife okwuru mbụ Soludo. Currently now. O wee sị na onye ọbụla na-akpụkọsị efi akpụla efi ebe a akpụla efi ebe a azụ ehi 20 azụ ehi 300 azụ ehi 1 million ka e wee gosi makwa ndị anyị bụ ma ọ bụ mmadụ ịpụọ gaburu akpati ozu nwụrụ anwụ e wee na-atụ ejo njoloko atụ ya n'ụkwa atụ ya n'ube na ife ndị aha na ya band go na Anambra State. Gedonte na burial ọbụla na Anambra State now na onye ọbụla ga-eme ka esi akwa ozu na ọ bụzi nke ceremony ịghafusi ego because na ekwuru m wee sị na ihe abụghị ni how to influence our youth ka ha na-ezu ohi. In fact, if you love me, find that video, share it again. Ọ na-amaghị ezi ikuku mmụọ ka m na-agbala odibo ife ọbụla m na-ekwu bụ ife mmụọ si nkwuo. So now government now a move gonna to restore that original tradition eji malụ ndị Igbo. Ife ahụ eji wee malụ nwafọ Igbo ọ bụghị nke celebrate ozu, ọ bụghị nke ibulu ozu n'isi na-atọ jonjoloko, ọ bụghị nke ịpụọ jee na field ndị obodo dọbazie burial anazị ọ bụrụ nneme. Ife afọ nkwuru na amụmamụ mbụ ndị ọgaranya kịta now Soludo elu oge ebe aha and ekwuru wee sị
na onye ọbụla dara iwu a ga-akwụ 100,000 Nigerian naira. Ọkwụsị anya onye aha ga-eje nga 6 months imprisonment. Mgbe enwere m okwu now. Please Soludo eziokwu aka m. Ị na ha bata ebe ezi ikuku nọ. Anyị ga-abụzi oyi na maka atụrụ gị akwụkwọ mere campaign. Ị na-anya m ntị n'onu otu ọ ga na-aba. And ka ị na-eme now do gba mbọ wepụta ndị ga-adị in charge of it nya security ka na-akwụ alịba na akwa ozu.